eze akwụkwọ akpọrọ Nghọta na Mmụta Asụsụ Igbo nke onye dere ya bụ Chinenye Bob Madụmere. Chika Ugwu wetara akụkọ na akwụkwọ ndị a bụ nke edere n'asụsụ Igbo maka ụmụntakịrị nọ na praịmarị nke mbụ ruo na nke isii. Asụsụ Igbo bụ akwụkwọ edere ịkwalite omume na asụsụ ndị Igbo nke ọtụtụ ndị Igbo na-agbaghara kịta, dịka onye ji ọkwa chairman mmemme ahụ bụ Ferdinand Anekwe si kwuo. Akwụkwọ ndị ahụ bụ inweta ụmụaka ka ha ka pere mpe ma hụ na ha mụrụ asụsụ Igbo n'oge, ma sịkwa na akwụkwọ ahụ bụ nke nwere nke praịmarị 1 ruo praịmarị 6. O dere Igbo ka e nwee ike ikuziri ụmụaka ndị nta na-ebido akwụkwọ. Achọrọ m ka m mee ka unu mata na ihe bụ akwụkwọ bụ ihe a kụziri gị mgbe ị dị n'ụmụaka. Onye kọwara ihe edere na akwụkwọ ahụ bụ Chinedu kọwara na agbanyeghị na akwụkwọ ndị ahụ bụ nke edere site na kọrikulọm nke ụlọ akwụkwọ praịmarị, mana akwụkwọ ndị ahụ nwekwara ọtụtụ ihe ndị ọzọ, dịka eji ihe eserese wee kọma ọtụtụ ihe ma egwu nke ga-enye ụmụaka aṅụrị. Ọ sịkwa na o nwere nkụzi oge ụbọchị ọbụla. Aha ndị Igbo ama ama metego ụfọdụ ihe n'ala Igbo ma kụziekwe tensis tikwe ihe ndị ọzọ. Ọbịa ọbụla ọ bịara ọ ga-akwụpụ ndị ọzọ. Ọ bụrụ nke a bụ afọ Igbo ise ụdị maka praịmarị, mana akwọla aka wee sie nka wee sipụta ya. Oriakụ Chinyere Bob Madụmere kọwara na ihe kpatara ya ji dee ya bụ akwụkwọ bụ maka ime asụsụ Igbo bụrụ ihe mmasị ebe ụmụaka nọ. Ihe nọ m n'obi mgbe m na-ede akwụkwọ a bụ kedu ka e ga-esi jiri akwụkwọ Igbo anyị ọ bụ ndị chọrọ ka ụmụaka mụta Igbo, ka anyị ga-eji ya wee kụziere ụmụaka nsụpe, kụziere ha ma isi nri, kụziere ha mgbakọ na mwepụ, kụziere ha ezi agwa, kụziere ha egwuregwu na ihe ndị ọzọ. Ihe ndị a ka akwụkwọ Igbo bụ Nghọta na Mmụta Asụsụ Igbo rụnyere aka na ya. Ihe kacha pụta ihe na mmemme ahụ bụ oge e gosiri ya bụ akwụkwọ nke John Nnianwuodo mere. Ndị ọzọ bịara na mmemme ahụ kwupụtara uru akwụkwọ ahụ dị ebe ụmụaka nọ, ma sị na ọ ga-adị mma ka gọọmenti nabata ya bụ akwụkwọ na ụlọ praịmarị niile nọ n'obodo a site n'Enugu. Abụ m Chika Ugwu.